Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone. Anyam kone kone. Kedive melu madeja bolom nono. Kedive melu madeja bolom nono. Abo mobombo ne weriku. Kabo mobombo ne weribe. Anyam kone kone, anyam kone kone, obenye di bumbade. Ayo, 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 ayo. Ayo akwe bube bonye na agba nkari nne ayo oga ka ndi befa ji we libe nya ba ayo ayo bube ayo ka no gbatakatala anu gbatakata anu ayo apata zo na akpanga ayo ayo ndi befa we lo no ge si eba we po anya ka afu no beve de kya ndewo no biko no akụkọ ụwa nke taa bụ abalị 26 n'ọnwa iri n'afọ 2018 taa bụ ahịa eke aha m bụkwa nwanne unu Esther Akudinobi. Ndị pati APGA kwulitere okwu wee kọchaa omume gọvanọ Okezie Ikpeazụ n'izu ụka maka na ọchịagha nke Abia steeti a were ụgbọala Toyota Prado Jeep ke ndị chairman local gọọmenti 17 nke Abia steeti n'otu. Onyeisi nke APGA na Abia steeti bụ Reverend Augustine Ehiemere tiri mkpu na Wednesday izu ụka sị na gọvanọ Ikpeazụ megidere obodo maka na ọtụtụ ndị ọrụ oyibo na ndị penshọn nọ na Abia steeti na-ata afụfụ maka na enyebeghị ha ego ụgwọ ọrụ ha ma eburu ego Abia steeti were na-ego Jeep dị oke ọnụ ahịa na-enye ndị local government chairman n'otu. Ihe a emere ya n'izu ụka gara aga n'ụbọchị 17 kpọmkwem bụ ụbọchị ncheta ọmụmụ nke gọvanọ Ikpeazụ. Ndị otu APGA na Abia steeti wee gaa n'iru na-asị ọ bụ ihe mwute na enweghị obi ebere gbasara agụụ ụmụ mmadụ n'obodo Abia steeti bụ ihe merenụ gọvanọ a ji were ụgbọala na-ada 50 million n'otu nye ndị mmadụ 17 ma afụfụ nọkwa n'obodo na-eje. Nke o gosiri na ọ chọrọ ka ọ laghachite n'ike na 2019. Ndị gọọmenti nke Abia steeti adogo ụmụ mmadụ aka na ntị ka ha jisie ike gbara ebe paịpụ ndị PPMC dị na obodo a ọsọ maka na ọtụtụ ebe nwekwara ike ịba ọkụ wee gbuo ndị mmadụ ọzọ maka na enwere leakage n'olu oyibo n'ebe niile dị iche iche. Obodo ndị akpọrọ aha bụ Ụmụ Ụdara, Ụmụ Imo Geometric Area, Ụmụaka, Mbutu, Ụmụ Uzu Ibeku, Ọkpụala Arọ, Ụmụ Eje, Ụmụ Ọhịa, Arọ, Ụmụ Onyekwu, Amayọ na Ụmụ Eke. Onye dọrọ aka na ntị a bụ Kọmishọna nke Petrol Resources bụ Chief Chizuru Kanu. Onye ọbụla nọ n'ofesi nwere ndị mmadụ maọbụ ndị enyi nọ n'obodo ndị a akpọrọ aha biko kpọọ ha dọọ ha aka na ntị maka na obodo Naijiria enweghị ọkụ na mgbasa ozi dị ike nke a ga-ejili zipụ ozi ka o ruo mmadụ niile ntị. Ya mere kpọọnụ ndị enyi unu dọọ ha aka na ntị. Otu o si na-adị n'otu aka otu nke a na-akpọ Nzukọ Ọhaneze ndị Ụkwangwa na Abia steeti nke onye isi gburugburu ha bụ Barrister St. Moses Ogbonnaya tiri mkpu akwa sị na ọtụtụ ndị mmadụ nwụrụ na ya bụ ọkụ a. Ya mere ha na-eje ụlọ ikpe itinye anya n'okwu a ka a mara ebe mmiri si banye n'opi ụgbọghọrọ ka ndị isi NNPC ndị a gwara maka mgbawa paịpụ a ma ha agbachie nkịtị ka ha bịa sara okwu ọnụ ha ka ihe ọjọọ nwee ike kwụsị n'obodo Abia steeti. Na Tuesday izu ụka a ndị odeakwụkwọ nke Muhammadu Buhari kwuru okwu na BBC Hausa Service si na onye isi ndị Indigenous People of Biafra bụ Nnamdi Kanu onye furu efu afọ gara aga
bụ onye anụrụ olu ya na Sọnde nke izu ụka. Nnamdi Kanu bụkwa onye ndị IPOB kwuru okwu sị na ndị amị Nigeria tọrọ ya na Operation Python Dance 3 nke ndị amị Nigeria na Abia steeti, ebe a sị na ndị amị Nigeria gburu ọtụtụ ụmụ okorobịa na-enweghị ihe ha mere na Abia steeti. Onye ozi Buhari bụ Garba Shehu sịrị na ndị IPOB tụrụ asị sị na Kanu bụ onye egburu egbu ma ọ bụkwa onye atọrọ atọrọ. O wee sị na ọ bụrụ na Kanu abata obodo Nigeria ọzọ na a ga-aga n'iru ikpe ya ikpe n'ụlọ ikpe ukwu dịka emeburu na mbụ. N'otu aka ahụ, na Tọzdee izu ụka ndị otu Biafra 5 kelere gọvanọ Okezi Ikpeazụ na ndị gọọmenti South Eastern Nigeria niile maka na ha kwere nkwa idozi ụlọ na obi nke nna Nnamdi Kanu nke ndị amị Nigeria tikasịrị oge ha bịara Operation Python 3 n'afọ gara aga. Ndị otu Biafra 5 bụ Biafran Independence Organization, Igbo Revolutionary Movement, Eastern People's Renewal, Biafra Clergy na Biafra Security Network. Ha sị na ha jikọtara aka ọnụ na-ebuli ihe gbasara Biafra elu ka ndị Igbo niile ghọta mata na nsọpụta anyị na nchekwute ndị Igbo si na Biafra. Maazị Peter Obi, onye PDP ghọrọ ịbụ onye nsochiteanya nke presidency ha na 2019, kwuru okwu na Mọnde izu ụka sị na ndị gọvanọ nke South Eastern Nigeria enweghị obi iwe gbasara ọnọdụ ahọpụtara ya iwere bụ vice presidency nke PDP, kama ọ bụ etu esi jee ya bụ ije bụ ihe na-amasịghị ha. O kwuru okwu mgbe o jekwuru ọchịagha na-achị Ebonyi steeti bụ David Umahi na Government House nke Abakaliki wee nata nkwado na obi siri ike na ndị PDP chọkwara na ịpụta bịa mezie obodo maka na etu obodo dị na-agbahanya mmiri. Gọvanọ Umahi wee kene Obi wesị ya na ọ bụ maka na ọ bụ onye nwere obi umeala bụrụkwa onye ga-ebuli obodo Naijiria elu mere ka eji ghọrọ ya. O kwekwara na ya nkwa na ha bụ ndị South Eastern Government niile ga-abịa nye aka ka a tụọrọ ya vootu ka o nwee ike nwee mmeri. Rangers nke Enugu meriri Kano Pillars na ịsọmpi nke Nigerian Cup na Wednesday. Nke a bụ mmeri nke mbụ nke ha nwegoro sitere n'afọ 1983 ruo taa. Ha ga-anọchitekwa anya Nigeria na CAF Confederation Cup nke Africa nke a ga-akpọtụ n'afọ na-abịa abịa. A ga-akwụkwanụ ha $69,000 nke bụ 25 million n'ego ndị Nigeria maka mmeri nke ha meriri. Enwekwara olileanya na Nigeria ga-abụ ndị gbara bọọlụ nke Nations Cup nke Africa maka mmeri pụrụ iche iche ndị nnọchiteanya ndị Nigeria na-enwegasị na nsọmpi niile ha na-eje. Catholic Archbishop nke Onitsha bụ Most Reverend Valerie Okeke lụrụ ụlọ ọmụmụ ihe nke a na-akpọ Skills Acquisition Center wee nye ndị nọ na nga n'Onitsha. O nyere ndị nọ na nga onyinye a na Satọde gara aga oge o mere ncheta ọmụmụ ya na St. Maximilian Kolbe Chaplaincy nke Onitsha Prisons. Most Reverend Okeke wee kwuo okwu sị na ndị nọ na nga bụ ụmụ anyị n'agbanyeghị ihe ọbụla ha megoro n'obodo. O wee gaa n'iru na-asị na ụfọdụ n'ime ha bụ ndị akwanyere n'ihe ọjọọ ndị aka ha dị ọcha, ụfọdụ ha bụrụkwa ndị mere ihe ọjọọ n'eziokwu ma kịta ha echegharịgo. Ya mere enyemaka dị elu kwesịrị ha ka ha nwee ike bụrụ ndị gaba uru n'obodo. Onye ụkọchukwu ọzọ a na-akpọ Archdiocesan Chancellor Reverend Father Prudentius Aro gọziri nwa amadi a wee kwuo okwu sị na Archbishop a lụrụ ụlọ ọrụ a site na enyemaka ọma n'aka ndị na-atụ egwu Chukwu bụ ndị enyi ya nọ n'obodo.
o kwukwara okwu sị na Archbishop a emego ihe ndị ọzọ dị iche iche n'Ọnịsha prison nke dịka ịlụ borehole mmiri na iweta free medical care na imezi ebe obibi nke ndị nga na-anọ ka enwe ike zọọ ndụ ha. Na Anambra steeti, ndị uwe ojii nke Nigeria kwụghachiri nwoke a na-akpọ Maazị Ugochukwu Oraifo 6 million naira nke ha nara ya n'ike. Ndị uwe ojii bịara kpọchie nwoke a bụ onye na-alụ ọlụ aluminium n'obodo Ọnịsha wee tinye ya na nga, fachie ya ọnụ si ya na okwu ha ga-agbagbu ezinụlọ ya. Ha mere ka ọ rapụ ikwuru ndị ezinụlọ ya na ndị enyi ya okwu ihe raka izuụka abụọ. Ụmụnne ya na ndị ezinụlọ ya na ndị otu ya niile nọrọ n'ụjọ. Ha wee napụ ya 6 million naira. Onye ọkaikpe nke a na-akpọ business lawyer, onye aha ya bụ Justice Igboamaka, bụ onye otu International Human Rights Equity Defense Foundations, bịara welie okwu elu gbaa ndị polisi akwụkwọ ma merie ha na Wednesday a. Ekwubiri okwu a wee kpee ikpe kpọchie ndị mere ihe ọjọọ a wee kwụghachie nwa okorobịa ego ruru ya. Dịka a na-akwado nzọrọnzọrọ ọchịchị nke 2019, otu a na-akpọ Amalgamation of Imo Professionals and Bodies and Associations a na-akpọ IPBA amalitego ikwu okwu na-edepụtasị na o nwere ọtụtụ ihe kwesịrị ndị si na ha na-abịa ịchị ọchịchị n'Imo steeti. Otu a nke onye isi ha bụ Chief Emeka Diwe bụ nke nwere otu ndị a dị iche iche dịka members ha bụ otu dịka Nigerian Union of Journalists (NUJ), Olu Owerri, Nigerian Barristers Association, Independent Newspaper Publishers Association, The Clergy, National Association of Nigerian Students na ọtụtụ otu ndị ọzọ dị iche iche nwere amamihe na nsọpụrụ dị iche iche. Ha bịara na press conference n'izuụka n'Owerri na Barrister Center nke High Court si na onye ọbụla chọrọ ịchị Imo steeti ekwesịrị itinye ya anya hụ na onye ahụ ma ihe, nwere ego, fụ mmadụ ibe ya n'anya, mara teknọlọji, nwerekwana aka ọrụ ka ọ hapụ ịbụ onye ogbenye chọrọ ịbata kpara ego. Ha wee gwa ndị pati na ndị dị iche iche na obodo Imo steeti si ha na onye ọbụla ha na-aghọpụta ka ọ bụrụ onye nnọchite anya ha na ha gbaa mbọ hụ na onye ahụ nwere atụmatụ niile dị iche iche maka na ahụhụ erikazi n'Imo steeti. N'otu Imo steeti a na Wednesday a, ọchịagha na-achị Imo steeti bụ Gọvanọ Rochas Okorocha kwuru na ọ bụ ọgọ ya nwoke bụ Uche Nwosu tozuru oke ịnọchi anya APC n'obodo Imo wee merie na election nke obodo Imo steeti. Chief Press Secretary nke Gọvanọ Okorocha, onye a na-akpọ Sam Onwemedo, mere ka ndị mmadụ mata nke a oge enyere indefinite adjournment nke nzọrọnzọrọ dịrị n'etiti Uche Nwosu na Senator Uzodimma. Okorocha kwuru sị na ya meriri Ọhakim na 2011, o nweghịkwa ihe ga-egbochi ya imerikwa ọzọ na 2019 maka na ya nwere nchekwube na olileanya na ihe niile ya na-eche ga-apụta ihe. Ka anyị lewenụ n'anya ụmụnne anyị, otu aka ọha anyị n'ọnụ n'abalị a, anyị ga-apụtakwa ọzọ n'ọnọdụ a n'izuụka na-abịa abịa n'elekere 8 wetekwara unu ozi ndị anyị ji, kama unu apụbela n'igwe maka na anyị na-abịa ikwutu okwu sọ akụkọ. Ndewonu. Igboamaka TV, the first Afro online television, showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos, and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be, and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7.
For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection. Ndị be anyị ndewo no anyị na-ekele unu maka obi ebere unu na ndidi unu. Anyị alaghachigo kịta ka anyị tinye kwute okwu gbasara ihe ndị anyị gụpụtara. Abụ m nwanne unu Esther Kudinobi. Nwekwanụ ezigbote nwanne anyị nwoke mụ na ya na-ebe bụ onye isi anyị. Nwanne anyị nwoke kene ụmụ Igbo. Ọ gwara ebe ga-abụ ekene m na ụmụ Igbo ma soro daalụ dịka ndị na-amara onye mbụ lụtanụ onye na n'onu ya bụ Val Chiwuzie Chukwuemeka Kudinobi ogbubi nna ya lugo na soro daalụ na mewoke abịakwa m ka m si abịa ọzọ. Ada Igbo ekene m yi. Ndewo nwanne daalụ. Nọ. Daalụ. Anyị gụpụtatụrụ ụfọdụ ihe. Ofu ma ọ abụọ ka anyị ga-eti itu anya ndị dịka o metụtara anyị n'ọkpụkpụ. Nke gbasara nke mbụ anyị kwuru okwu ya bụ ndị ebunyere ụgbọala na Abia steeti mbụ asị na chairman 17 ndị local government na-etinyere ha nke a na-agba na-ebunyere ha jeep dara 50 million naira n'otu n'otu. Ụfọdụ ndị na-asị na ụgwọ eji na Abia steeti erika dịka ejikwa n'ọtụtụ ibe n'obodo anyị. Ka ihe nwere ikwu maka nke a. Ya bụ ife na ife mere bụ na ya bụ gọvanọ dalụ ya bụ ife maka na ndị eji ụgwọ erika moto ya bụ ụgbọala na-ebunyelu ndị mmadụ ezigbo ụzọ adịrọ agụụ na-agụ ndị mmadụ wee bụ nọọ moto ka ya ebu ife moto a ga-ebu ya n'isi ọ bụrụ ụzọ ka ya agbụ ya ije n'ụzọ dị na Abia steeti imilikiti nke a na-egosi enwere nke enwere ụzọ adịrọ mbuzi emebisigo ebe niile o wee dị ka ya bụ nwanne anyị nwoke na ọ ghọtasịrị ife na-aganụ ma ndị mmadụ nọ na-eme ife dị ya ndị mmadụ nọ na-ekwu na agwụ egbu eva ndị na-azụ ahịa enwechara ụmụ ife ndị ọzọ dị iche iche ihe ga-eji wee kwado ahịa ndị nke na-ejekwa na-ego ya bụ ahịa ego enwere ego ọ bụrụ moto ka o ji bunye ndị lokal gọọmenti ya bụ ife dịkwa egwu. Anyị na-asị ya ka o mee gịnị ka ọ tụne ya bụ ife atụne maka na ụdị ife adịrọ mma. Ọ bụ nnọọ ego a o ji wee gịnị o ji wee gonyesie moto a ka o wetalụ wee kwado ụmụ ogbenye ma ọ na-eweli ya bunye ahịa arịarịa bunye ya enu kwado ndị na-azụ ahịa ebe a ndị na-alụ ma akpụ ụkwụ ma ife ndị ọzọ ji kwado ha wee mee gịnị ha were ego a tinye n'ahịa ma ewere ego a doziela anyị ahịa maka na o nwere oge a na-eme na mmiri zoro ana ahịa nwadị aga aga otu a o wee bụrụ ka o si wee jee iruo na Aba a sị na Aba na ọ bụ gịnị na ọ bụ commercial city na-eweta ego na gịnị na steeti Abia steeti ije na commercial city ọ dịka gịnị ọ dịka ebe a gbara ọsọ agha ụzọ adịrị ya enwere ka esi enwere ebe a na-aga na ya bụ ife na ọ dara ya na ana m asị ya ka oge ndị na-ekwu okwu ka oge eva ntị ka ọ mara ife o mere moto ọ bụ na ebulu moto asị buru ya jee lee ya were ego ya wee mee gịnị jee doziela anyị ụzọ ka gịnị ka enwe ndị na-ame gịnị ndị na-apụ ndị ọzọ ndị na-anata ma ndị na-abatakwa abata dịka otu a Krismas na-elu imilikiti ya abata ụfọdụ ụzọ anụnwarị na-emere ofe na-adịrọ mma imilikiti na-ada na ya nwụọ otu a o wee bụ na moto ka o welu si na ife ike mfe kasị mkpa mba ọ dara ya na nka ọ dara ya nwanne m maka na ọtụtụ ihe na-akpa ndị mmadụ na mkpa erika ndị maara ọgụ mathematics times ego 50 million times 17 mara ego lọpụta
a ga-eji nyere ụmụ mmadụ aka ewere aga go moto nye ndị mmadụ n'otu maka gịnịzi maka gịnị ka elekshọn ka ha gbara ya mbọ ka o win ọzọ mbọ ọjọọ kakwanụ onye ọbụla saa anya ya mmiri maka o nwekwa ka ihe a dị n'otu aka mere m ji ekwuzi okwu nke onye archbishop nọ na Ọnịsha gara aga lụọ ebe a na-akụziri ndị mmadụ ihe a skills acquisition center for ndị nọ na nga maka gịnị oge m nọ na-atụle ya bụ news a sị na ihe a nwoke ma na-alụ bụ na ihe ndị gọọmenti kwesịrị ịlụ ịghọta ada etinye ya n'ọdụ ha maka na prison is supposed to be a correction center eru ebe ahụ ndị omekome tiri ebe a kụziere ha sị ha unu nwoke si eme akpụkpọ ụkwụ nka ha mụtazie ya ha pụta ha abaala onwe ha uru kama ọ dị ka na-ejizi ha awụsa ha ebe ahụ arapụ ha ọmasị ọ dị egwu ije na prison na-ekwu ive nke dị n'Ọnịcha ya bụ ebe a na-ebupụ ndị mmadụ otu ndị mmadụ si anwụ na ya ije n'ebe afọ ebele ga-emelụ ndị mmadụ prison a na-akpọ ya prison ebe a na-akpọ prison bụ ebe a na-eme gịnị ekwesịrị ịdị na-eme gịnị inedo ndị mmadụ anya inedofe anya debebe fa ihe ha pụta ya bụ na iwelu freedom fa mana ihe ha jos bụ nye ha eme gịnị gbachifa nkịtị ị ga na-enodofe anya ọ bụrụ na ọ dị ka otu archbishop si wee mee a na-alụ enwe nka na ụzụ na ụmụ ife ndị ọzọ ga na-akụzilifa fapụtafa baala onwefe uru ọ bụrụ nke ya pụtanụ ọ pụtazie ọka njọ ụfọdụ ebulu ọya pụta na ọka mma na-emelụ gịnị na-apụtara enwere ife ya akụzilifa ya mara ha pụtara na ife ha na-eme ọha melụ ha ji banye na nga ha ma mmezi ya ọ bụrụ ọlụ ka fajele ebe a wee mụọ wee baala onwefe uru dịka otu esi eme na gịnị na nga dị si n'obodo a nijere n'ebe afọ akụzielu ọ bụrụ na akwụkwọ akụzielu akwụkwọ ọ bụrụ dịka otu kọmputa akụzielu ka esi eme gịnị ka esi alụzi maka esi eme gịnị maka esi eme ụmụ ndị ọzọ dị iche iche o wee mee gịnị ha bata ama gịnị ha pụta ha bụrụ gịnị ha bụrụ ezigbote citizen ha bụrụ ndị ga-emere gịnị ga-abalị obodo uru na ọ bụrụ ndị ga-apụta na ha na-achịkwa na ihe ahụ mmele ha ji wee banye na nga ha na-achịkwa na ya ma ọ bụ ụfọdụ apụta nwụrụ ha burukwa ọrịa na-ekwu okwu ya ha pụta ha eburu ya kesasịa ndị mmadụ ndị nwa isi na-azọ ndụ ha mere iji kpọchie onye a na nga itikwara ndụ ha n'ọghọm ha pụtakwa na prison ha bịa buru ya ha butere na prison busasị ụmụ mmadụ maka ha pụtanụ ha agaghị ebiso ha mmadụ ga-ebi ya na mmadụ ibe ya ga-ebi ihe jọrọ njọ ụdịrị ha ka kwesịrị itinye anya karịa igo moto enye ndị lokal gọọmenti che bụ ndị nwegoro agụ anaghị agụzi onye nwe lokal gọọmenti chairperson agụ anaghị agụzi ya ebe burukwa moto bunye ya ndị agụ na-agụ anọ na-anwụ na-eje onye ọbụla na-atụ onye vootu echi cheekwa ihe ndị mee echiche mara na onye na-atụnyere vootu ọ ga-emekwa ihe a sị ya mee maka na ihe awụ ndụ ụmụaka anyị nọ n'ọghọm ọ dị egwu ihe a dị egwu ife meenụ bụ na nwanne anyị ndị gọvanọ ụmụnne anyị ndị gọvanọ ndị ke na-achị anyị nọ ọ na-adị m ka fanwa enwetasịra maka na ije n'ala Igbo imelikiti akụkụ n'ala Igbo ụzọ fa adịrọ mma ihe a na-ekwu bụ ụzọ adịrọ mma elu kwụzie n'ego wee na-enyefa weluzie wee chọọ ụlọ ọrụ ka ị lụọ n'ala Igbo ka e nwee ihe a na-amanifakchọ n'ala Igbo ndị na-agụcha mahadum ka ọ ghara ịbụ na ha gụcha mahadum ha jebe na Lagos ma n'ugwu Awụsa ịchọ ọrụ ha ga-eme gịnị ga-anọ n'obodo anyị chọta ọrụ n'obodo anyị rụọ ọrụ ekọnọmi gịnị asakuleti ya gaali ya n'obodo ọ na-eme onye nke nwe onye nke enwe ka ọ ghara ịbụ na ndị gụchara akwụkwọ fachọba obodo oyibo fa ga-eje na ọ ya adị mma na ame gịnị alụọ ya bụ ife eme ma ndị nọ Lagos eme gịnị anọta n'ụlọ bụrụ ekọnọmi nọta eme gịnị n'ụlọ ọrụ na ụmụ ife ndị ọzọ dị iche iche ahịa anyị kwa adozi ahịa dịka ndị na-azụ ahịa ọ bụrụ ka o si wee jee ka ọ ghara ịbụ na a ga-agbachi nkịtị ego na-enye anyị ọ dịzị ka gịnị enwere ife anyị ji eme enwere onye mụ na ya na-ekwu okwu mbọsị onye afọ si na ndị gọvanọ anyị na-ekwu federal gọọmenti ndị gọvanọ ya na-enye ego gịnị ka fajili ya wee mee kedu ife jiri ya wee mepụta kedu ife mere na anyị ji na-asị na anyị na-eme na anyị dị marginalized
mgbe ọ bụ anyị nwa marginalize onwe anyị. Ma ọ bụ anyị nwa marginalize onwe anyị. Na-enwere ife melụ na Abia steeti n'oge gara aga na Abia lọgere chụsịa ndị na-abụrọ ndị Abia sifa naba. Ọ bụrụ ka o si wee je. Eziokwu dị ya. Anyị wee mekwa oge ekele Enugu steeti. Achụlụ ndị Anambra sifa naba. Nasị afọ ọlụfa otu o si wee lasịa na Abia na ụmụ ihe ndị ọzọ dị iche iche. Anyị wee na-asị biko ndị gọvanọ ndị nke ya abata na 2019 anyị na-ayọ unu ka unu fie aka gịnị n'anya wee nye aka wee dozie ana Igbo maka na edozi ofu akụkụ Igbo na-emere gịnị osi ụta wee na-edozi na-eje eziokwu ka na-ekwu nwanne ọ bụrụ ka o si wee dị ụmụnne anyị ndewo nọ unu anụgo ya anyị ga-apụtakwa n'izu ụka ọzọ kwurukwa okwu a na-eji maka okwu a anaghị ekwusi kama a na-ekwukwanụ anyị a na-anụ onye ọbụla nọkwanụ na pozishọn ịnọ ị ga-ekwugwu okwu ị ga-ekwughuru ndị isi okwu biko chee echiche nye aka anyị na-asị unu ndewo nọ. Tupu anyị na-apụ ana m asị ka m kene ndị Igbo community London ka anyị kene eva maka gịnị melụ anyị na-asị fa jisi ike na mbọ fa na-agba na fa na-enye aka na-ejikọrịta ụmụ Igbo na-ewekọrịta ụmụ Igbo na London a na-asị unu jisi ike nke ọzọkwa na Igboamaka anyị chọrọ nkwado na Igboamaka mgbe na-adịghị anya anyị ga-akpọ unu oku biko anyị kpọọ unu ka unu zaa anyị oku anyị chọrọ nkwado na ụmụ ife ndị ọzọ dị iche iche anyị ga-eji wee mee gịnị wee dozie ụlọ ọrụ anyị ka onye ọbụla na-afụ anyị na-ebunye anya na igo ụmụ kamera na ndị ọzọ dị iche iche anyị ga-eje na-eje ebe dị iche iche na-ewetala ụlọ ụmụ akwụkwọ ife na-eme n'obodo dị iche iche mana obodo anyị nakwa ebe afọ anyị wetala ụlọ ife wee mee gịnị wee gosi ụlọ ọ bụrụ ka o si wee je ekelekwa m riri nne lụtakwa na ụmụnne m na onye unu alụ ya bụ nwanne unu nwoke bụ Val Chiwuzie m Chukwuemeka Akụnnobi Ogbere nna ya lụgo udo ga-achịkwa na ndụ ụnụ ndewo nọ. Igboamaka TV, the first Afro online television showcasing Afro culture from all over the world, bringing you festivals, events, news, movies, soaps and dramas, music videos and much more from the diverse black cultures all over the world. Just go to www.igboamakatv.tv on any internet device wherever you may be and have a thirst of the rich blend of Afro entertainment 24/7. For adverts and live streaming, please call the numbers on the screen. Igboamaka TV, your African connection. Kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ kedu ife melụ mmadụ eji akpọlụ m n'ọnụ ọ bụ mụ mbụ na-enwere ikwu ka ọ bụ mụ mbụ na-enwere ibe anya m kone anya m kone ogbenye dịbụ mgbade ayo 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 akwa ebube bụ onye na-agba ntarị nne ayo oge a ka ndị befa ji wee libie nya bụ ayo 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 maka na ọ gbatakatala anụ gbatakata anụ ayo apụtazi ọ na-akpa nga ayo ayo ndị befa wee lụọ n'oge si ebe a wee pụọ ọgaranya nke afọ n'ụlọ ebe dị ka ya ayo ayo